Anyị abịala ọzọ n'ụbọchị taa n'oge aṅụrị na isi mbido telivishọn ebe ihe niile na-eme. Ama m ga-asị na nwa agadaga nwoke ahụ chikwala n'ụbọchị a. Ọwa onye ọzọ ya na-anọkarị na-awụ Maazị Edom Ikechukwu Samuel, onye na-ewetara gị ya bụ oge aṅụrị oge niile. Ọtụtụ ihe ka m ga-akọwapụta n'ụbọchị taa tinyere nke gụnyere ọ bụrụ na ị bụ nwa akwụkwọ, kedu ụzọ ị ga-eji gbochie onye nkụzi gị ma onye nkụzi gị na mahadum esi gị na gị mee gịnị na gị bịa ka gị na ya dina tupu ya eme gịnị ya pasịa gị n'akwụkwọ ma tupu ya eme ka iwu onye wetara mmeri na ihe gbasara agụmakwụkwọ gị. Ọgwụgwọ na iwu onye nkụzi, kedu ụzọ ị ga-esi gbochie ụmụ nwaanyị ma ụmụ nwoke esi gị na gị gịnị na gị ka ha nye gị nke a ka iwe ike gbalịsi ike ịhụ na ị pasịrị ha na exam ma n'ule ha chọrọ ile ka ahụ otu ihe ọzọ gwa dịka nwa akwụkwọ. Kedu ụzọ ya bụ ịntanetị si enyere gị aka egwulite akwụkwọ gị? Ọkwa ihe ọzọ anyị ga-akọwapụta n'ụbọchị taa. Ihe ọzọ anyị ga-akọwapụta ọkwa gbasara gịnị agwa ụmụ akwụkwọ nwere n'ebe agụmakwụkwọ ha nọ. Ihe ọzọ anyị ga-akọwapụtakwa n'ụbọchị taa gbasara oge mgbe ochie na ugbu a, kedu nke ka mma iji mee ka nwata akwụkwọ ghọta ihe a na-akụziri ya ọsịsọ. Ihe niile a ga-akọwapụta n'ụbọchị taa n'oge aṅụrị na isi mbido telivishọn. Anọ m n'igwe ile n'oche gị dịka igwe ilo na-egwi na-ele ndị isi mbido telivishọn ka a na-ewepụtara gị ha n'otu n'otu. Kembụ dịka maka na asị na ọtụtụ akụkọ adịghị n'ọka mgbede. Ọtụtụ ihe ndị ka m na-akọwapụta n'ụbọchị taa ọtụtụ ihe ndị ka unu ma mana kama ọ ka eme gị echetara gị ya sị gị na echefukwala na ihe a bụ ihe na-ezighị ezi, nke a bụ nke ziri ezi. Nke mbụ dịka nwata akwụkwọ ị chọrọ igbochi ka onye nkụzi ghara ịsị gị bịa ka inye nke a ka nwee ike mee gịnị pasịa gị n'ule, gụọ akwụkwọ gị. Nke ahụ nke mbụ. Ama m na onye ọbụla ga-asị akwa anyị gụọ akwụkwọ. Ọ bụ eziokwu, gụọ akwụkwọ gị, ịgụsị akwụkwọ gị ọfụma ike enweghị onye nkụzi ga-asị gị bịa ka gịnị bịa ka m pasịa gị n'ule tupu ma eme gịnị ma gị bịa ka mana gị dị na tupu ma pasịa gị n'ule. Mba, ọ bụrụ na ịgụ akwụkwọ gị ọfụma ya wụzi na onye nkụzi ahụ mechara bịa daa gị, maka na ọtụtụ ndị nkụzi bụ ndị na-eme nke ahụ akwụkwọ na onye ahụ wetara ihe edere, kama ha ga-eme gịnị apasị onye ahụ otu ha si chọọ. Ha chọkwa ka ha chọọ ụzọ ha ga-eji kwatuo ya bụ nwa akwụkwọ. Ihe ị ga-emewu gịnị ka esi depụta ihe ule gị ahụ. Gịnị ka ị ga-eme ka ị gakwuru ndị management ọ bụrụ na otu onye nkụzi ahụ si kwatuo gị gị si ihe a apasịkwara n'ime ihe a, kedu ụzọ m si daa ya? Gị si ka ime gị ka ị kpọọ for defense. A na-elegharị ule si na-akpọta ọha igwe ndị mmadụ gasị kpọkọ ndị vileji ma kpọka ndị isi ụlọ akwụkwọ dị iche iche si ya na ị chọrọ idegharị ule na ị chọkwara na idegharịa ya ka a nọrọ nga ahụ ka ahụta ma ọgụnwa wụ onye pasịtara ya ma ọgwụgwụ onye pasịtara ya. Ama m na ọtụtụ ga-asị nke ahụ ga ike okwu adịghị m, kama ka m ga-enye ya ihe ọ na-eme ka ọ bụ mba emele ka nke ahụ ihe jọgburu onwe ya n'udele na njọ. Ebe a ka m ga-eme gịnị? Ebe a ka m ga-agatụ obere ezumike gaa ṅụrụtụkwa nwa mmiri. Anyị abịachitalazi echefukwara na ọka bụ n'isi mbido telivishọn wee ebe ihe niile na-eme. Dịka m si kwuo na gịnị ọwụ na owere ahịa anyị enye gị nsogbu ma were egwe na-akọpụta ihe ọbụla ịchọ ka ọhaneze ndị Igbo mara gị bute ya n'isi mbido telivishọn. Gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv ma gị chọta anyị na Facebook, Instagram nakwa Twitter na gịnị @isimbido TV. Anyị na-aga eme gịnị karịa amara ka ga-esi mee gị ya bụ ngwa ahịa gị ya wuru ka o si dị. Okwu akpana ọnụ na ị na-aba esonye anyị ugbu a okwu gbasara agụmakwụkwọ na mahadum ya ọ gbasara onye nkụzi icheghị dị na nwa akwụkwọ. Ụzọ ị ga-esi mee gịnị ka belatatụ ka hapụ iwu ihe a na-akọzi n'ụka ụlọ akwụkwọ. Nke mkpụrụ ọnụ tupu m aga obere ezumike esi gịnị ịhụ na ị gụrụ akwụkwọ gị ya wụ na a sị na Ojichukwu ji ihe ijidesie agụmakwụkwọ gị ike wuo na iwo ihe nọ gị n'isi. Onye nkụzi a ga-asị gị bịa ka mee gịnị ka ọ tụọ gị azụ n'ala ka ewu ike mee gịnị pasịa gị n'ule ya wụrụ ka si dị.
ozi ọzọ anyị natara ya nke si n'aka nwa amadi ka zitere ya ozi na ọha nta akụkọ ọ sị na aha ya bụ Ugochukwu. Ọ sị ụzọ ọzọ ị ga-esi kwụsị ya bụ onye nkụzi ịchọghị idina nwa mahadum, ịhụ na ị gbalịsiri ike, ịhụ na ọ sị gị bịa chọrọ m bịa ebe a agakwala, maka na anyị na-ahụta ya na ọha nta akụkọ nwe nke mere ụbọchị ole na ole dịka ahụtara nwa agadaga nwaanyị n'okpuru akwa ma ọ na-eme ihe akwa bed n'okpuru bed mgbe ọ nwụrụ gbọtọ nwụọ onye ma ihe mere ka onye ma onye nye na ya so bịa. Ọ nwere ike kwa nwata akwụkwọ nwere ike otu nwoke ma onye nkụzi ma ole na ole asịrị ya na ya ngwade ya bịa ebe a ọ bịalanụ ọhụla na ihe mere ya onye nkụzi si gị bịa soro m bịa na ebe ụlọ oriri na nkwari nke na-akpọ họtel n'olu ndị iti agakwala. Nwanne m nwaanyị agakwala, si ya bịa m gị na ka ị gaa ihe ya na klaasị, ka ihe ya na klasrum na-ele ka unu pụta ebe ndị mmadụ nọ ka ọ hụ gị, maka na ị ga-azụrụ ya ebe ndị nzuzo o bụ eziokwu na a ga-acha ya ụta na gịnị na ọ dakwuru gị n'ike. A ga-ajụkwa gị ajụjụ sị gị gịnị ka ị chọrọ ya gawa ebe ahụ, ọ pụtara ma buru gị n'ụzọ buru gị gbukpo gị ebe a? Mba, gị nwa wee kwụrụ ụkwụ gị abụọ zankuru rute ebe ahụ ya sịzie gị ngwanụ dịka ka hapụ ịwụ na Ọnịcha gwara Obosi ngwa mee nke m si gị mee ka m mekwa nke m ga-eme, ya were gị bizozie tue mkpu atakpọ gị n'ike. O nwere ike ọ ga-adakpọ gị n'ike, mana ị ma na ọ sịlanụ gị ị ga-ahapụ ebe a tupu ma ime ihe m si gị mee, ị ga-eshi ebe a apụ gị mee gịnị, gị tọwụsị n'onwe gị dịka nwa atụrụ nke Chineke tọsara onwe gị. Onye nkụzi ma nwa akwụkwọ igwe ewere gị mee ihe akaja mere gwọtọọ gị, ya wuru ka ahụ si dị. Ihe ọzọ ya bụ nwa amadi Ugochukwu zitekwara ọ sị na gịnị gbasara ka isi eji njike n'ụlọ akwụkwọ. Ịma na abịa na mahadum ọ dịnị ka sekọndịrị skuul a ga-asị na ị ga-abịa yiri yunifọm nke ahụ ihe ọbụla masịrị gị. Ọ bụ eziokwu na ọtụtụ mahadum a na-adị ekwecha ka ọ wụrụ ihe nwere ka na-akpọ indecent dressing n'olu ndị iti. Anyị nwa ama akwụkwọ olu Igbo ka anyị na-asụ n'olu ndị iti enwe ha na-akpọ indecent dressing. Ya wụrụ na iwe onye na-eyi nke ahụ na-anọ ọkara ma ọ gị yiri nke na ọkara ma nke onye ole ọ wee iburu ha na-akpa gị mba bata na classroom ya wee ebe a na-amụ akwụkwọ. Onye nkụzi gị ahụ ọgwụgwọ na owe ihe ọkpụ n'ọnụ ya eme gịnị ya akwụsị bịa epu ụzọ nyochie gị si oke nwa ka m ga-ebido mee gịnị taa ya, m ga-atari ya atari ya wuru ka o si dị. Ị ga-agbalịsi ike ịhụ na ihe ọbụla ị na-eyi wụ nke bara ọkọ ya wuru nke ndị Deeper Life gị yiriwe ya wuru nke sprinting skirt gị yiriwe ya wụ onye nkụzi a ga-ele bara gị anya ọfụma ya wuru ka o si dị. Ama m na ọ na-adaba ihe m na-ekwu gbasara nwaanyị onye nkụzi na nwoke onye nwata akwụkwọ. Ihe ọzọ na-akpata ya bụ nwata nwaanyị onye nkụzi ga-abịa elewe gị anya ọ hụla ka isi ejikwa njike ya bụ na iwu ndị a na-abịa ikputu ọnụ traụza gị n'ọnụ nsị gị dosa ya n'ọnụ nsị. Onye nwata nwaanyị onye nkụzi ahụ gị ọ ga-asị ọ dị ka onye isi ya nọ n'akwụkwọ ọjọọ bịa o were ihe ọzọ o ji bịa ya chọwa gị maka na asị na arụ abụrụ nkụ ya chọwa gị. Ọ maka otu isi edise njike. Ihe ọzọ wụkwa otu nwaanyị ga-esi bịa na-achọ nwata nwoke onye nkụzi gbasara gịnị ya wụ ka isi. Tupu m agwa gị nke a, m ga-agata obere ezumike.